nke iri na isaa n'ime ọnwa Mee 2025 wee bịa bụrụ ụbọchị Satọde bịa bụrụ ụbọchị anyị ga-azụgharị eke n'ụzọ abụọ naanị nwere ala Igbo. Mụ nwere isi Imperial Majesty Dr. Ambassador Prosper Chukwuka ezi Igbo gburugburu worldwide eze omeiwu ukwu wee na-agọpụ ọjị n'ụtụtụ na-ayọ ya Chukwu Obiama ka ị wefuru ụmụ ndị Igbo mmalịkọtarị adara nke ndị oyibo na-akpọ rising and falling maka na ọ jụrụ ezigbote njọ n'ime ndụ mmadụ ikele ihe anyị na-ekwu okwu ya n'ụtụtụ owo gị gbanwe onye Igbo ebe ọ bụ na ị nọ minọ Naijiria minọ n'obodo oyibo ana m ewepụrụ mmụọ na-ewetara ya dịkata adaba ma ị jere ụbọchị taa ịya alị ịya azụ ya da ekpere eze omeiwu ukwu na ekpere ime ndụ n'ụtụtụ anyị wee na-ekwu na ka anyị gwara ya ka ọ lee ise ndị ichie na ji mkpụrụ taa anyị n'otu ka taa n'ibe ibe anyị na-ekwu ụlọ bịara igba anyị egbu onwe ya ise ka anyị na-enye ụlọ ọjị ka anyị na-enye ụlọ mmiri wee na-ekwu na ọ ya adụrụ anyị mma n'ụtụtụ ehihie na abalị ise igwe